Very keen, huh? Very keen. Oh, yeah. Network disconnected the video before. You got na? So na even na try ikwu na ndị mmadụ need ịghọta na Jpac so na number one enemy of Ndi Igbo. Jpac so na number one enemy of Ndi Igbo. I don't know when people will start seeing him for who he is. So see for na allow we dey instigate Ndi Igbo against each other. So nya wo fi for na eme. So if all the good need they may we they instigate Ndi Igbo against each other. Yeah? And that is why he do for bloggers each time koya that brag now how they on at this media space they have grown, they have done this, they have done that. Kiji Ndelo choosing will I compare Ndi Zion. Kai wolugu we compare Apama. Kai wolugu we compare Kelafaye Odogu Bubuha. We need to use you and compare other bloggers. Are you not seeing your fellow Igbo content creators on those? Are they behaving the same way Ngoma say behave? Haneme Tungoma Seme. Onye touch na comment section we block oye. Onye touch na comment section we go yi. If that neighbor apa amagol madi, if that neighbor apa amado confrontation to any of his fans. If that neighbor apa amado caught up in any controversy at all. Eh? Are you not supposed to be learning from those people? Yes, let us assume that yes, it's true. Ndi Zion need regional from Ndelo choosing, just like in peace we good. Are you not supposed to go and learn from Apama? Are you not supposed to go and learn from executive? Yeah? Are you not supposed to go and learn from Kelafa? There are a lot of them. There are a lot of successful Igbo content creators. Mahakwendi Igbo, I greet you. And that is why they are undoubtedly doing very fine more than you. They are doing far more better than you. Yeah? Look at a powerful duplex. Odogu Bubu on Velu na Noka. Look at it. Uno executive. Yeah? Look at even on your bodo. Even on your bodo. Let us even use on your bodo. Even on your bodo. Just go and look at their successes. Then you compare them with your own. And yet some of them wundi buzo. Ụfọdụ n'ime ha ilu na 100,000 followers before however when the first 10,000 followers ha nwere. Okay, so can I compare? You want us to compare? Yeah? You want us to compare? In a controversial. You can never be controversial for anything do good. No go on ukunuka. Ejamona governor Isiagu Isi with a lot of people. Nyana hanano enolu n'etiti. Emena n'etiti. Emena n'etiti nyana ndị mmadụ anano. Yeah? Emena n'etiti nyana ndị mmadụ anano. Ejamu get a lot of people Isiagu na Facebook. Jamu ko here secretly. Okunuka, a lot of people when on Facebook today with Jpac, you know, at the center of that Okunuka. But for Amaho, Jpac, you know, at the center of that Okunuka. So say for Konalo, since if you go to that controversy is not paying you, why can't you come out and do pure content so that people will see it? You can make money. Since making money your main priority. Why can't you go and do pure content in those zones so that you can make money? It is very clear that controversy is not paying you. Controversy is not paying you because on your natural controversy now you must have to be consistent in whatever idea each went on at the middle of that consistent of that controversy, and not today another one nation another one. That is why you are not gaining anything.
the moment ị na-achọ ka ị gain no ground one place ikuku ebupụkwa na due to lack of patience ijekwa another place ị na-achọkwa ka ị gain no ground ebe ahụ oge ihe ebido ribe ife ebe a ikuku ebupụkwa due to lack of patience. Due to lack of patience. I repeat, I said it in the first video. Meenu Lazarus Mwoka, quarter of ifunu mele Ebukobi, ke bunufunde kwa atolo. Ishi na Lazarus Mwoka mwe patience into Ebukobi si wenwe. Go and ask questions. Biana Lagos here, come and ask questions. Yeah? There is one incident in Meenu na this Lagos here. Or yes, no, but dig deeper, you will find out what happened. Yeah? You will later find out that na Evangelist Ebukobi is one of the most enduring pastor anywhere in Nigeria. One of the most, he's not the only one, but also now one among the most enduring. Men ono kabidolu if the man de luscious in 1 day or 3 days ago. Ono kabidolu ebe 2-3 days ago. Ono kane eme. Your people will still be pushed to go deeper. For the imuno ya do pushed. Unnecessary excited. Remember, just like in Tunsuwekumbo, Ogunu Bidori this thing, and the Zion never do. Ono graduate from one. How I wish and the Zion Bialo. The first minute unu bidoru that thing. Mane nyelo opportunity. Ne appreciate unu love. Ne appreciate unu peace. But I have said it countless times. Somebody who don't understand what love is, you cannot show that person love because oyago tifi neku. Oyago tifi neku. Oyago tifi neku. Yeah? Somebody who don't understand the language of love. Any message you hide in love or yagota. Zo your message in Obagala. If you got that is the language they understand. The Zion people do very lenient with you people. For how long? Onoka dragere moka for just 2 days or 3 days. Yeah, unelugo na the level of okay Jpac echema na moka na Evangelist Ebukobi onye kado more tolerance na ime ha. I want you to build nya jewota if edima be a picture na buri ekpagari na the street of Lagos na Abuja na akpo yo nyohi na akpo yo bu mmadu na akpo ife niile. I want you to try it. I want you to try it. Because on ike when I'm the extent unululu leben Zion no hajiwe easy onwe ha from ebe hano we confront on and since hajiwe confront on some of you got that language very well. On ike when I'm the extent ebunululu. Yeah? Okwafu go a lot of people ebidona kube na Lazarus mwoke ni na nwunye ye nke izi ni ye nke bua na nke ito nya chikuna no nke ito. You people will still graduate. The problem is that silence is a language most of you can never understand. Yes, silence. Ononada understand silence as weakness. And that is why some of you got carried away when the Zion people we are silent over noise they make in a Facebook. That silence understand there as weakness. We move beyond number 1, number 2, number 3. We test their patience. We know at the last limit, waiting to explode. The moment you explode, some of you bebe ziakwa, unubewa akwa. Some of you bebe ziakwa, unubewa akwa. Some of you bebe akwa. So you people should continue. Bidonu gaba, egotana, bidonu gaba. Nka yakuziro na akwụkwọ nke ifulu yakuziro na akwụkwọ ịghọtago nke ifulu yakuziro na akwụkwọ ọ yakuziro na akwụkwọ ebiara ikompe I want achọ nke unu mee quarter of ifunu melu achọrọ nke unu mee quarter of ifunu melu ebe Ebukobi no mee ni ebe mmụọ ka no ka iwe test ya ono ga bidoro ebido no kwali nya na nwanne nya ka na bidoro. You want to go? Ono kabidole bido. Ono ye megido graduate from one. Go and ask about Lazarus Mwoka. If he biaru no toto a okay biaru mansia igo nde loshuzin. Ka ha we meshi ono hapo ono. Ono we ne megeli. If he biaru wo ke bia romance ya their ego and their brain. Ka ha we nwi ike no nwayo. Ke bia romance ya ha into silence. Ka ha we nwi ike newu nduko ono constitute wenusians. Ono bia dey constitute na Facebook this time around. But ụfọdụ n'ime unu ye ji aka unu meta nke ya egbu unu. Akwongo
Actually, in the middle of controversy, then in short controversy, yabane or we wouldn't get Joronjo. Go and ask questions. Mdenine gallon at this part, gallon. Go and ask questions. You will know what their end looks like. You gotta go. You gotta go. Go and ask questions. Mdenine gallo through this part, ono gallo. Jpac, malaka their end this way though. Their end they never ended up very well. Yes, they never ended up very well. Yodana inwere ike na enjoy asịrị no pana na eloko na aha mmanụ osina ahụ amake ego ka isho we bi na Facebook ega hekpo achụta na Facebook enolu here your fellow Igbo content creators na make ego na Facebook every day ka some of them na record successes ha na make ngonwa nolu na agbaso wo na Facebook na ọ na-achọso ego na ya akọ na ọ na-achọso onye ego na ya akọ na agbugo nge nezina people like us anya enezina ya anya. So many times that we are business people who are still doing business. We are business people. We are still doing business. We are still making money from our business. Ncho a short one down my Facebook page for 6 months. That is the difference. Manebo unangoma shop talo not through Facebook. Why can't you organize yourself? Stop jumping on controversy. You can never escape controversy because that is what you are built for. You only think that that is the only way. Yes, when they make you go. Ask yourself. Since you have come with comparing the choosing and in the Zion, Ebukobi and the Lazarus Moka, I want to also compare you with Apama. I want to compare you with executive. I want to compare you with Onobodo. Yes, I want to compare you with your fellow Igbo content creators. Has obviable to you that hasn't it occurred to you that they are doing fine? They are moving faster than you. They are moving faster than you. Aside begging, nya aye yolo nambalono. Mohamebe yano today. I don't know what it will gain, whether you people will lose anything by behaving and living like same people. Yes, look at Prophet Rolex of yesterday. Look at Prophet Rolex of yesterday. The powerful house all nowhere. Ejime, Ojego Lezus 350, Anele Mota over 17 million keta. Ojegoli enanya. Na bwana ebenine, hana lokasi properties ebenine. Go on Facebook, shoka go na ezugo na ndị pastor na amaka kono na anu ogo. Every day ikpo pastor nke ikpo pastor isho bido no to the gido quote. It is very difficult for you to understand that Christianity goes nowhere. Bad governance can go the day you decide to be reasonable. If you only with talent and if you I want you to use it in a way it will benefit Nigerians. I want you to use it in a way it will benefit Nigerians. How will it benefit Nigerians? Use it to fight against bad governance. Use it to hold our politicians accountable. Happen to men of God. Happen to men of God. Whether na women of God or women of gold. Leave them. Leave them. Any decision I take today, now my Christian life, is entirely my own decision. If I choose to put my money there, it is my own personal money. It is not your money. Go and your own money there. Ego neki water. Do you even have money at all? Do you even have money at all? You don't even have money. Why can't you concentrate in making money first before you can start advising on you make a boy you gotta go? Why can't you concentrate in making that money first before you start advising on you make ego where to put that money? Common sense is not common. Common sense is not common. It is too early. Have you forgotten? 1 month to 2 months, 3 months, 4 months, 5 months into 1 year. Ndeza yon happen ono. Ono na mess up, ono na megeli, ono na akune na akutu. Jpac of even the madam ho na Jpac so na the first person bidolu this thing against Ndeza yon na Facebook. Fado ni mo na amaro. Ono just na afia ki no shigaro ni bazo but ono amaro na he no nya not even the first person buzo we raise controversy against Ndeza yon na Facebook.
He was the first person. Yeah? Not until the time we feel that na okay, na nke ame Ndi Zion chekwo na onye enwe na nchegari n'eziokwu. Ha mo na onye a wo confirm anywhere belle face. Ofugo ka ya sị na Ndi Zion ji ego, no ya nata ha ego. O chekwa ebe ahụ undoubtedly natawakwa ha ego, nakatakwa ha ego. O firuzie no shoge do entitled. Ha chopu ya n'ụgbọ, o wogarikwa immediately. O wogarikwa immediately. Kabiru. You see, he was the first person that started attacking Zion on Facebook. Man, and the mother Amaro, ono na fifo ne make it as if no biarono as a surprise. He simply went back to Ebo Birongolo. He simply went back to Ebo Birongolo. He can never do anything that will benefit Ndi Igbo. He can never do anything to unite Ndi Igbo. Anything oya de ku si fo na ya de wuta division among Ndi Igbo. Division among Ndi Igbo, and you want people to hear you. You want people to be listening to you. As what? Why can't you teach our people to be civil? Why can't you teach our people to respect themselves? Why can't you teach people to respect their boundary? Come up as Jpac ti uni wa kwaketa kodi ni nebo. Come call a lot of allegation bogungo wa Jpac. Come man on here defend onwe. And if you find a way, self hold them accountable. You cannot do that. Most of you neku and the Zion emu nka enjoy ufodu ni mu no riense nkete una block go mmadu na Facebook. Ufodu ni mu no simple question ka ya aju no una go ni yi ago. Kama na agwa na aka mma na eketo oye. Agwa na aka mma na eketo oye. I'm a lot of people now complain na Jpac block go. Can you na block her when you know that criticism is part of ifa neme? Why are you blocking those people? Can you na block those people? Ụfọdụ n'ime unu self na block mmadụ report wo Facebook account onya o ifu ụfọdụ n'ime unu na-eme unu ya block mmadụ report wo Facebook account onya mana ịpụta ife ịma na ihe ndị onwu ife ịma na ihe ewu ị na-achọ ka onye ọzọ mee ihe because no na-efe benefit ka iwe na trend on controversy of lies, not even truth. Not even truth. Kedifune bubu ebuko onwehifune bubu that young man. They were patient, they were tolerant, they accommodated you people until you push out of the line. Because the corruption allegation, Bobbe allegation. You wanna go? Bobbe allegation. If you want to jump on controversy about somebody, you can talk about Fiģht. Yes, you can talk about Fiģht. But no, if edition a call allegation, Bobbe call allegation ya bagani. Abore biabaga. Wishing a lot of you adokwana speed. Afro video. Ono melu. E otago. E mana sometimes I say na ohona nwa me toka ona nwa mama kife. Man ife na emu na Facebook a wonye tosha agba afọ ono kampi. Odebe ahụ na ọmanụ n'ife. Sometimes ohona nwa me toka ona nwa mama kife. Fodu n'ime ha pụtara onwebughị ụdị video ma watch people. They have even started diverting. They have started going to other places. Yotago ebe aka ya no wee go ha otu. Yotago ụfọdụ n'ime ha divert wana some of the places ebe ha na divert. Number one ụfọdụ n'ime ha ebido na kwube na Lazarus mmụọ ka nụrụ nwaanyị nke izizi nwunye nwụọ ọnụ the second one nke bụ anwụọ na ọnụ the third one na the third one ya nwụkwa na ya abịagwa ndị mmadụ ife oji ndị nwunye ye wee na-eme ọkwa ifuna somebody kwuru this thing ebia mee ya arrest kịta ka ọ bịa kọwa chefuo na nwunye izizi nke Lazarus mmụọ ka nwelu family and relatives. Now this second one with family and relatives, and that their relative can easily jump on this thing in a say yes, even the mother come and prove to us what you did with our daughter.
they forget that name will so many conflicting interests, you know, around allegation Nina Hana alleged. When you call that person to come and prove what they have alleged, Hasani intimidate her, Hasani menka, Hasani hozonyoka, Hasani hozonyifa. You see, some of them even started talking about Obi Kubana Hanando to Jelu Akwamozu Munye. Tell me, did the Lazarus Moka commit any crime na Munye enwolo? Onya wonyi zizi Munye ngugolu. Onya wonyi zizi Munye ngugolu. Onya wonyi zizi kwagolu Munye their friends and families. Who even told them that Nande Lord choosing Zanor at that funeral? Who told them that na Ejike, go and find something you will do with your life? Ejike, you are beginning to make me to believe ne to jobless na Germany. Go and find something reasonable to do. You are beginning to make me believe that ne to jobless na Germany. Come back to Nigeria and with so many jobs here you can do. And on a mechanic workshop. Ma 5 million go ya. On Germany for a long time, so I put you 5 million more. On Germany, so 5 million ya would you belego. Educate, see Germany better Nigeria. Forget about shame. If you now don't worry, but here we need to give you job. Ebota kita biangebe biam work Isiagu Japanese moto. Ijene Nugu State boni ilu eba unu nwelo balana. Unu nwelo balana dia ije wolo fu ebe meye your mechanic workshop. You are so jobless. Is on a number 1 jobless man mfugoro no na social media. I don't know. You are beginning to make it so obvious that you don't have any job. You don't have any job. Every day somebody do kaono in a Western country. No na Facebook, na kotu, na konenu, na konana. Onye bianye testimony na agwu bujeye, bude na pale, obasalo. Is it your business? Is it your business? How is it your business? How is it your business? Your business is fuela mbalo 1003. That is what is your business. I made that video repeatedly. Did you say anything? You did not say anything because nanka habasaho. People may make so many videos about ego na nele aparais. Nka habasaho. No na mmadụ jenye testimony na church o nya job eje. It is not you. It is not your business. It has nothing to do with you or your family. It has everything to do with him and his family. Ibri enisi. Ono no obodo you amoham ko fodo ni mu si do very happy na elela na obi. Elela na obi which is your ancestral land. Elela na obi ono wori ziju no obodo yiwo. Ono ru obodo yiwo luo na waste time no obodo yiwo. Why can't you people come home here? And with a lot of jobs on your web, mechanic workshop one eba, and so moto juru here. Fini na moto, any the more hands safe, any the more hands eba. On no obodo you wone you gari chakwa, na se foto ebe manu majene gosi a train. Ni gosi la train or unya one ebari. Ni gosi la Bugatti park na nkilo or unya uni nwere. E bata na Nigeria bo when dem wecha Bugatti na Nigeria. Yet ha bi obodo you wa he no. O man shu no ni na hefli na gosi. There are people who will go here. Will go a construct train station, train line from Lagos here to east. Now when a government in here had the power. And we individuals who made that money. It's none of your business, educate or how your business. Since you work see Ijuka, or maybe who do richer than anybody, or maybe who do wiser than anybody, or maybe who can a reasonable job. Are you telling me that you have a reasonable, good paying job? Man, no go on a Facebook, we can understand ourselves that we are self-employed. Yes, but you are not self-employed. Are you telling me that when they may go on a Facebook, is that what you are telling me? You are jobless. You are jobless. Since you work with CJ Church, since you work with CJ Lord choosing, can you tell me one reasonable something add go to your life? Ebata Nigeria na piogare na amegare. Mmadụ nwere ike na achọ ko fo no fu Lexus si Lagos eje Enugu. Oya ma ni zopia no foche no olive no orizu moto. But you no lokwa nda ahụ na akọ na ise na ha amaghị ife anọ na Lexus Jeep na ọ na Land Cruiser na agbafe na nkọ. Ino na ime orizu moto iri tu ime video n'ime ofia. Iri tu ime video n'ime ofia. Ona na amago nde ko no mma. Ndu no ma no nwe hebe class and level ulugo ono na ha.
Yeah? Yeah? Ogo one bata na ebe enwuna ka nwankọta n'ime ofu transportation moto zopia na azụ ma ọ na azụ driver na agba na ilukwole Enugu izo na-emeso video n'okpuru ukwu ọjị na-emeso video ịnọrụgodo na Abuja ị na-emeso video n'ebe a na-azụ efi ebe a na-azụ ọkụkọ ebe a na-azụ ifa ịnọkọta bodo nọrọ na the heart of Abuja ma ịtama mee video ihe esinwu Germany ebe ahụ ịnọ bata biri n'ebe ahụ unu bi na Abuja mana mmadụ agha anụrụ ife since iji wee bata n'ihu akwụkwọ ịnọ 2 weeks sick leave since over 1 year ịnọ 2 weeks sick leave because since nji wee mara n'ihu akwụkwọ ị nwere too much time unless na sick leave ga oje na ka 24 hours very dark man ya onye 24 hours 2 months later aka na-ekwu okwu 24 hours ya sick leave ga enyewu for 2 weeks obidoro since last year. You people should go and look for better things to do with your lives. Kelafa ya bilo do bidoro na ihu gate ye tai gido ilobe tai pu ilo. Those are the people who are adding value to ndị mmadụ no buy ya. Jobless people do kono fodu ni mu no ana esi ebe agba unu ticket unu ji abia Nigeria. O nwere ike owunu nwunye unu agba ticket iji abia afu ejike. O nwere ike owunu your wife na Abuja na agba ticket iji si Germany abia afu ya here. I will not doubt it no wule eziokwu. Kono na anọkata nnọọ Kelafa ya ife nna okeke ego na-eji ije apụta nnọọ na Facebook soro unu na-ekwugheri ife niile unu na-ekwugheri nọkata nnọọ ife nna okeke ego na-eji ije pụta osoro unu nọ na Facebook na-ekwugheri ife niile unu na-ekwugheri Billboard bidoro na n'ebe street be bidoro magidoyi ntalọkụ wee pụọ na express or add go value to people who be na that efa on ndị na-alụ job n'obodo oyibo ọdụlụ ụnụ mma ọdụlụ ụnụ mma ụfọdụ n'ime ụnụ n'obodo oyibo ekwugheri ife bata n'ime trade fair ebe a ka ngosi plaza niile juru ebe a na ndị niile rụrụ plaza niile juru ebe a ndị nọ na Nigeria ebe a ụnụ jere ego ụnụ yisha jeans pa isi kụrụ iyori wee jewe obodo oyibo ruo ebe a kụọpa aka ndị nke ụnụ amadụ na ụfọdụ n'ime ụnụ nwere ike ọnwụ na-agbapụrụ ụnụ uche ụfọdụ n'ime ụnụ nwere ike ife ụnụ na-arịa awụ ọnkụlụ ụnụ ife ji ụnụ n'ọrụ na amaghị gbafusicha unu uche n'obodo oyibo unu nọrọ ebe a na-ekwugheri bọsị ya emegide ife dipọt ọ bụ nata na Nigeria piogharịba gbawa atachi be ndị mmadụ piogharịba chọwa so be ndị ya agba atachi ebe be mmadụ na 2 weeks onye ahụ chụpụghị ije ebe onye ọzọ n'ọnwa month onye ahụ chụpụghị ije ebe ọzọ nazie village ka ije fụrụ ife ahụ ifuru be ndị ọcha iwo natara hia nothing nothing ndị chuzin ya hapụkwakwa unu ọ na-agbagota gbagotawakwanụ ụnụ ya gbagotagido enwere ndị wa abroad people na ịnụ ka m kpọrọ ndị abroad iso na ndị abroad ejike ndị abroad wu ndị na add value home here. I said it. Ọbụrụ people like you ọbụrụ people like you o nwere ndị anyị na-akpọ ndị abroad members wụ ha they are adding values back home here. Ọ bụrụ ụnụ nwa ndị n'obodo oyibo amụ ife eji akpọ ha abroad n'oyibo na-akpọ ụnụ nwa obodo oyibo ndị n'obodo oyibo n'Igbo ụnụ ụfọdụ n'ime ụnụ nọ dị a na Traditionen anọkata ya fụzi onye ahụ ya ma na-etinye na prison ọnọkatakwa ọpụtakwa na prison ọgbaikwa kamera na-epiogharị ụfọdụ enwe ha akwụkwọ a na-epiogharị here and there a na-epiogharị here and there ife onye owolu hoodie kpuchisi ihu wolu mask kpuchi ọnụ na-epiogharị amụmụ ụbọchị ụnụ ya ebidokwuwe maka ife ụnụ ya bịa melu people back home here nweghị ife ụnụ you people are not adding anything you are even taking ịnọkata ịnọrọ ebe a zi ozi ele aha na-adụ na-agbala sendị arụghị ego irie igo new set of clothes goro phone ọfụ pụta na Facebook na-enyegharị mkpọta ya nụrụ ụlọ ife bata hia ka ife ụmụazị na-esi obodo oyibo bata lụọ school hia ugo nwanne lụọ school lụọ ilo blue transformer do ilo obodo place ye ndị widows and widowers na salary place ye old people enwelu na our communities place ya na salary
nye ndị mmadụ scholarship nke ụnụ wụsọ ọsọ ọnụ efu kono ya nọ na Facebook na-enyegharị mkpọtụ ngwa bịakwa n'ụlọ abịa ya bịa ịbata na-akpọ ka afọ gị na-amịgharị ị na-epiogharị ọzịna bịakwakwa hia na ụmụazị n'ọba anyị eme ọfụma akwadokwana onye ọ na-akwadokwana ka ha esi ju no Christmas ha akwadokwana ka ha esi wee ju no Christmas ọ nọ na Facebook na-enyegharị mkpọtụ 3 years 4 years 5 years afụghị anya oke afụghị anya sịrị na ụgbana na ebe mana ugbene na-azụ n'afịa ka esi atụ ino ụgbana nọ n'ụlọ mana ugbene na-azụ n'afịa o nwere ndị n'obodo oyibo na-etu ha n'obodo oyibo ha bata mana ịbataghị ya ife fa na-eme ha n'obodo oyibo fa na-aba ha bata mana ịbataghị ya ịfụ investment fụ ọrụ amala ha ife ha na-eme ka ọ skatara everywhere ụfọdụ n'ime ụnụ ayanụ ka egburu ayanụ ka ọ yọrọ ayanụ okpokolo ije na agbata obi ha jụkata ese ha onwe onye ma onye ha wụ eji ikwa gwa na ofeke a jebere sinsi 18 years ago onyekwana ụmụ ya na nne ya nwụọ na nna ya nwụọ n'afọkwanụrụ ya ọbịa weta ha nkọbọ mgbe akwalụ ha ọbịa cheghị isi onyo ha anya na onye a na-agụgụ -1 ụfọdụ n'ime ụlọ eburu n'ogbe ojoko dọwi n'akpati nie ịmụghọrị na-enigo na ịwụrụ a living ancestor na-agagharị okay ejike because you don't have money you are jobless in Germany. Can you tell me, Ejike, you don't have money, you are jobless. Can you tell me why on a normal sense? Tell me why on a normal sense. Ka reason eji agwa onye nwere ife niile ahụ inwe ho. Na ife na ebe ọ nọ na ọ nọta he. Ka ife eji advice onye ka mma. Ana m ajụ ajụjụ no. 80% of ndị agha wo go on na Facebook na watch fa ka mma. You will do whatever. You will work in Germany for 70 years before you can get to the level where they are now in Nigeria. Are you not aware? Are you not aware? You will need to work in Germany for 70 years. Still, you may not even get to where they are in Nigeria here. They are in Nigeria here making impact. In ono obodo yiwo. Onwere nke ị na-eme. Man every day na Facebook na-eme meeting ụmụnna. Una no na nọrụkwa na ebe a na-ekwugheri ụmụazị na-arụ mekaniki ebe ụfọdụ n'ime ha anụcha na nwaanyị na-azụ ụmụ ha na skuul nọrọ ebe a na-eyigharị akwa na-esegharị foto na flyover bridge na-akpagharị n'ebe tren na-agba sometimes amụ nọ n'ifela ha eme ụmụazị be anyị n'obodo oyiwo na-asụsụ oyiwo na-asụsụ fune ejighị egote ofu akpa rice fune ejighị egote ofu akpa rice December ma ọwụ ka ibute 10 kg of rice ka ụmụnna ya ihe menwe keruzi ndị na-achọ ka ịdụ ọdụ keru ndị na-adụ ọdụ ị na-adụ ndị karụ mmụọdụ ị na-adụ ndị karụ mmụọdụ onye si Germany ebe ahụ ị nọ gba tiketi almost 3 million nata program na Nigeria na ka ị na-akpọ na ọma ife ngụnwa na mụ ife for over 10 years ịgbanye na tiketi ịgbanye bụ tiketi ịbata bụ abata mana ị na-asị onye jos bịa program onye ma na ọ gachasịcha na levels niile supposed ịga na Germany ebe ahụ ị nọ gee times 100 ọ kaghị mma n'ebe niile ọ kaghị mma na mmụọ ọ kaghị mma na mmadụ ọ kaghị mma na ife ọ kaghị mma na nzuzo onweghị ife zoro ezo mana ụnụ ya nọrọ na advice ha enewe unu ndụ na-ekwugheri Jpac jee chụwa ndị content creators ibe ka gona ha ga-anọ na level ha ga-anọ na ụgbafelu na emachi machine ha pụtachala ụbọchị a akacha anaghị mma sef na echi machine ha pụtachala ụbọchị a ha akacha anaghị mma because you are rotating 360 you cannot focus one place oge ọ na ị na-reduce yourself to ridicule ụmụazị ewuru na-egwu some of us nwere ka anyị suppose isi afọ na this blue app but all because of ntu isi reduce onwe ka ndị mmadụ si ejighị egwu na-eshi machine ụmụazị pụtachala ụbọchị a na ha efi Igbo House of Comedy na ha ụmụazị du focus na ife ha na-eme na level ha na-aga ngụnwa every year every day Obi is a boy every day Obi is a boy nwunye ya agba tiketi ihe eji bịa na Nigeria na ọ ya like ka ị nọ ebe ahụ Ejike
ichena ọhụ nwunye na-agba tiketi iji abịa unu na-asị ngụnụ iwu onye izizi nwunye ma ndị be ha na-agba tiketi ka abịa fụ ụmụazị ọ wụsa ịgba tiketi bịa Naijiria wụ ife ijebe Germany nye ife ijebe Germany iwu ka ị na-agba tiketi na-abịa Naijiria ọsọ nyawo ife ijebe Germany ijeme ife ijebe Germany ọ ebe ịda agba tiketi abịa Naijiria ebe kwụgharịa na Abuja see vidio ebe a na-ele efi see vidio ebe a na-ele ewu Hausa na village see vidio na ofu ukwu isi ihe se vidio bewu ka ifu bewu ibi n'ọfịa let's say ni ka lieutenant na Abuja ibi n'ọfịa n'ụlọ n'Enugu. Why can't you go to your house na Enugu save video ebe let us see your achievement in Germany. Every day na-epiogharị n'ọfịa na-epiogharị na transport ilu na Abuja na-epiogharị ebe a na-ele efi na-epiogharị ebe a na-ele ewu nya ifi ijeru Germany wu ka ị na-egote anụ ewu na-egote anụ efi ọ na-epiogharị na mbụbọ mana ụnụ nọrọ ebe ahụ na-agwa ndekọ ụnụ mma a lot of people jelu Ngokpala hapụrụ shop ha before ha si Ngokpala bata Lagos ya nwa ụmụ boy ha zụtara over 40 million na shop ụfọdụ before ha si Ngokpala bata here ụmụ boy ha zụtara over 50 million na shop within that 3 days ha nọrọ ebe a ụfọdụ ụnọ dị a na-akpọ ha na fonu na-akwụ ya ụgwọ ego na-aba akaụntụ na-apụ kedu ife firu iji firu na ịkafa mma you are not better than any of them. That is the truth. You just travel outside to go and hustle because you couldn't make it here. You quit if you name here poor. Man, when they can name far, only far walk here. Bagaria ni mafia. Thousands of people only put a long sticker, no shoes. Kerumoto do Gaseba, Moto do na garage yaketa 280 much as sticker churches Hana Gane. How much as sticker church Ekahama? Ekahama, ye whoop 30 million good moto nanya. Manon when they go J Nanya here, blue canisi Ekahama. Focus on and Kahe a you droga anything. And Kane Felu, Manikus na Yike, happened then on Haka Hanolo, on Wave Basalo. It's none of your business. Apply your business in any way. On angus na paracetamol or wisna wonyozo. Focus if you jerime obodo you are. You got to make your mama and your people proud. You got there ijene unenu bridge nene train na aga nenu nene ilo bridge 100 alolo gafelu ishoda. Yeah, obli if ijele ba hime if ijele ba ha oki je wuta go dudu n'obodo awu nata ebe. We don't care what is happening there. Yeah? Some people know here na-eje ebe ahụ ifilu n'ibi worie n'eko ụfọdụ na-abịa ebe ahụ for holiday blue pounds blue dollars blue euro bata obodo ahụ nọ rie ye na rie ye na etu ahụ 1006 ya job visa to run away ka ụfọdụ si nọrọ ebe ahụ na-atụ ego na-akpọnata inwe ha idea mmadụ one ka ndị nọ n'ụlọ atụ n'ala ego kpọnata and the thousands ụfọdụ ahụ na-achọ visa to run away they are coming to start constituting nuisance like you. They don't even have any plans here. Because some of them were good paying jobs here. Some of them were good paying jobs here. Some of them are doing fine here. Driving 1 or 2 motors. Now, go flat. But they just want to run away because now people like you, they may, or you are going to have this nearby. Be they constitute nuisance. Be they segari photo. He be they segari photo. Be they that pagarina underground train. They just a photo. Onya wifi jerime obodo you. Onya wifi jerime obodo you. Omazi wunde jere hustle n'obodo iwu olu ebe a they are interested in ọlụ ha ya adalụ ọlụ ha ya adalụ ka ha nweta ego na-ewu nata n'ụlọ ịpụtara ịfụ na ọha erivu comfortable n'obodo iwu mana ebe na Nigeria afụfụ nwelu mana ndị otu unu jeziri ije bi n'obodo iwu aka ya sị na ebe a wụrụ na bụ ụnụ wụrụ ebe ụnụ bịa nọkwata na ụnụ ayarị apụzi apụ n'ikpeazụ ka ụnụ ya nọ ife mere onwe ụnụ n'ikpeazụ ka ụnụ ya nọ ife mere onwe ụnụ ụfọdụ n'ime ụnụ edipọt gụ ụnụ bata ebe a bịa na-amịgharị inweghị a good house ebe ya anakpu you don't even have relatives ịkwụwara ị nwere ike ijekwu ha enyeghị ya netere ịbata ebe na-amịgharị na-eyigharị jeans ịfụ ha na-eyigharị jeans kpụrụ ugegbe anya na-asụgharị so oyiwu adịghọ na dictionary ife ya okombuchi isi polish ya afọ ọnụ ya ọ na-asụrụ oyiwo yiri mgbamgba buutu ma amụha ebe ha si enweta saiz akpụkpọ ha na-eyi saiz ha na-ada eyi n'ọkpa na-ada adọba shipless ebe ha si enweta size 10 size 100 ha na-adị eyi n'ọkpa ịghọta na ịfụ ha mmadụ nọ ndị obodo oyiwo
ibe ha na-eji Samsung fold jide n'aka tinye na pouch mana ya afịa o jide ochie Motorola chọmgbọmgbọ akpa ha ka traveling bag wee dọ ihe n'ukwu ya odo ya na onye adugo lost with the reality na onye amahodori ụfọdụ n'ime ha si obodo oyibo bata ifie owolu S2 ifie owolu Samsung S2 na-efichasị ike chefuo na kịrịkịrị ụmụazị nọcha na university ebe a na-use iPhone 13 Pro Max iPhone ifedima Pro Max ịfụ ha ebukọcha mkpọmkpa fon ịma na mgbe fon ha wuri na Nigeria wee ebe 10 years ago ha ebukọrọcha ya na ha nata wurie n'eko iji jefe ya na ọ natara ọchịrị nkanka akpụkpụ nwa na ịma na mgbe iyiri akpụkpụ ahụ 10 years ago chịrị ya chịrị odo anya na ndawụ ndị dị lost with the reality. Ụfọdụ n'ime ha ka na-ebubata telivishọn ogbo azụ bunata telivishọn a na-eko ogbo azụ bunata ya na-eko na ha nata onye kwekwe ka ele ya ele o nwere nke mma ife ọnụ obunatara osisi elere na ya bata were aka elewe ọbata oje na ala dịkpọ je na-akwụgharị ọbata oje na ala dịkpọ je na-akwụgharị ndị obodo oyiwo akpọ ndị obodo oyiwo n'aza anyị ma ndị na abroad anyị ma ndị nwa abroad mmadụ ndị n'obodo oyiwo ejike people like you n'obodo oyiwo na-anọ ha abroad makwa ndị abroad si eme ndị abroad akwado kwakwa n'ife ha ya media community this Christmas ndị obodo oyiwo nọ na Facebook na-akọ ọnụ ndị na abroad akwado kwakwa n'ife ọma ha ya ewonata na their community this Christmas kwadobe ka ha ya esi wee mee amala ka akpa rice mee ife dozi nya kpọta katapa ife dị ma kposa ife n'ilo dozisi obodo ama na ha batara ndị abroad akwadobe na mana ndị n'obodo oyiwo ka na ewe ha na-akwadokwa na ịbịa ha na-akwado ịbịa ụfọdụ n'ime ha invite ya ga-ebịabeghị ihe ebulu oche sibeghị wee bịa dọnọbe ha nwa n'obodo oyiwo egwe ha bunata moto ha na-ebunata 1998 Passat Toyota First Lady ụmụ nka ochie moto ịma na ha na ndị nkụzi anyị ekwesịghị onye na Nigeria kịta iwefu na ndị ahụ ndị dugoro lost with the touch of reality. They don't know what is happening. Ha kache na Nigeria ka Nigeria of 1999 ha amụhụ na Nigeria na the more advanced phone alụlụ taa mmadụ use wene na Nigeria. Yes, phone alụlụ taa mmadụ use wene kelu the most modern technology mmadụ use wene na Nigeria taa ụfọdụ ka ya bịa be ha na Lekki bịa be ha na village ịpịa bell on ifu picture mmadụ ya nọlụ na Lagos gbachie do ya nọ n'Owerri. That is the technology Nigeria na advance and people are meeting up with that responsibility here. Ịnọrọ ifu ofu onye ọ na-azụ ụmụ dimkpa 5 n'obodo na university ife ndị adụ jobless n'obodo oyiwo gọọmenti na-akwụ ụmụ ha ụgwọ na-akwụ ụgwọ onwe ife ọzọ ha na-eche very jobless people ọlụta ha ego ya eji wee ṅụ nkwụ nwụta ego ya ejigo data bịa na Facebook bịa kwugherie ọdụgoro ha oke ọnwụrụ ịnọ na Nigeria ebe a where you will work and train your kids n'obodo oyiwo ka ọ ya wee zụcha ụmụ na school ụmụ pụta na-enye gị ife ị na-erie ịmarụ na the reward of your labor ka ị na-eri ịma na ife ị na-eri na afụfụ ịtara ata ka ị na-eri uru ya ịmarụ ọ because na ụfọdụ n'ime ha nọ all they do is ha lụwa ọlụrụcha ọlụ gọọmenti ewere tax mmiri ha na-aṅụ n'ụlọ welu nke ọkụ ha na-enwe ọkụ welu nke niile were ego niile o nwezie like ebe chenji ọ ya eti n'akpa wee je na-agbalị welu so na club. That is the only life they are comfortable with. Ha chefu unu nwere onye nọ na Nigeria ebe a na-akpa ego probenye ahụzi ego nya na ụmụ ya eri na probenye ewu ego extended family ya eji nya ohozi sọsọ ịzụ ụmụ ya ha nwado comfortable na gọọmenti na-eteki care of nke a na-eteki care of nke a na-eteki care of nke a so that is all they are interested in. Ha mụọ na onwe somebody nọ here ohozi ego ji azụ ụmụ ya wahala no nke o ji azụ ụmụ nwanne ihe agbata obi ye ikwu na ibe ye that is what makes you a Nigerian man. Onya ka o ji eme galala mefu onye wo sinenu bridge wutuo nwobele pressure galala mefu ha nwobele pressure nkịtị galala mefu yo sine origo n'enu mass wutuo unu jere ibi ndụ ndị ọcha ndụ your ancestors ebiho atọwuo na ga atọwuo jobless people
ejike agwara ngụ n'onwe ndị na abroad nwe ndị n'obodo oyiwo enwere m ndị na abroad na my page enwere m followers m ndị na abroad ndị dị responsible. I have them. Yes, I have them. Enwere m my followers ndị na abroad ọ bụrụ ndị n'obodo oyiwo ndị n'obodo oyiwo ndị dị ka ndị agha anụrụ ife na Facebook. They are here and there making noise everywhere. You know, their success they making noise. You won't see that success making noise. You won't see that success making noise. Also, if age don't equal too much among nwoke. If age among nwoke with nwoke memulu. Oh my, and a papa. Every day na eme meeting ndị nwunye di. Na na-akọ asịrị maka asịrị ka mma akpọ ụnụ na-akọ. Every day na na-akọ asịrị. Asịrị ka mma akpọ ụnụ na-akọ. Asịrị that cannot profit Nigerians anything. In the absence of Nune give go up na Nigeria, na Nigerian government, why can't you people form that government? You can do that. Only a lot of individuals in Nigeria who government on their own. Somebody look at Bill Odwa. Somebody look at Ebechukwu on Ozobro. Somebody look at Ifanyo Bangolo, Ebeni Nenada Junjun na Newi na Lagos. The Nigerian on China, who do ye candle night. Nde Aspanda here, who do ye if the man post go through one day for him. A lot of people, these are people who has become government on their own. These are people who go to government on their own. They are doing what government is supposed to be doing. So since Ngongwa give go up na government of Nigeria to offer basic amenities to our people, why can't you be that government? Since you know what it feels like to enjoy basic amenities, why can't you be that government? You know, bagale every day, Pastor Mwoka, every day. Ndị niile je choosing keta. Je na choosing keta. Ilu kelu latest Toyota Sienna ima opa ke na choosing. Kelu the latest Land Cruiser V8 opa ke na choosing. Je dia keta. Ilu ka mmalu agbaso ke fuko nya hu yire pronye. O nwere nke ya wo igasha Beverly Hills gbadata ifube. Jeffrey ifo nya ahụ olu chasịchara ya, wolukwa choosing me ifa. Mapedo na all chasịchara ya wolukwa akwa apron ndị choosing nyama n'uno ya. Yet on da ndị na-eje amụamụ. Ndị mana gona ha anọ na the same class n'ife nke ụwa n'ife ime mmụọ ha akaghị ọfụma onwe ma obodo oyiwo ahụ ịnọ afụfụ niile ịtago n'obodo oyiwo even luxury ahụ ishe na enjoy n'obodo oyiwo they are enjoying it here. Ọrịa ahụ atụtụrụ fonu kpọọ dọkịta esi ebe ọ nọ bịa ewola ambulance eburu ya ti shata jet buru ya jewe obodo oyiwo ọ ka ga-enjoy luxury. O nwere people like you who are working for him, domestic staffs ọ na-akwụ ụgwọ ha juru ebe niile ịpụta n'ụlọ oke fọ ha ejuru ọ na-enyegharị mkpọtụ ọ ndụ unu ji obodo oyiwo aghọgbu ụdị m soro bido campaign mma gwa ndị be anyị onweghị ife ijere ime n'obodo oyiwo donana don't go anywhere. Those guys are suffering. Ụfọdụ n'ime ha na-ata afụfụ mana ịma ha ụfọdụ n'ime fa na-ata afụfụ onda na-ata afụfụ na-eme ha tacha afụfụ pụta na Facebook ya nụrụ ive afụfụ na-aba n'isi. Ndị na abroad ya n'onu ha ndị na abroad sef akwado ekwekwana ka ha esi wee mee obodo ọdụmma na ado ndị nepa ka last ha wetara ọkụ ego one ka ha enye ha ka ha nye anyị ọkụ na Christmas ya niile onwe ife siri ka adọghị na fridge egbu anụ ka adọghị na fridge do jee na Asaba mara ego na na-ele ewu kele ebe efi du ship efi one ka ha egbu ka ozu ụmụnna ha kwadobe na gobe things go akpara ise ịchọ jụọ onye obodo ka mara mmadụ one place golu order ndị mmadụ one sigolu abroad wee place ye order akpara ise na nke onye obodo jụọ si man mmadụ one sigolu abroad mana ndị obodo oyiwo ndị obodo oyiwo mmadụ ha ya nụrụ ife ịbịagori na ụfọdụ n'ime ha abịagori Nigeria last 5 years wee maa na ife ha na-ekwu owe eziokwu ụfọdụ n'ime ha abịagori Nigeria for the past 10 years wee malụrị na ife niile ha na awọzụgharị ọnụ na Facebook na owe eziokwu na mmadụ na nwunye ya nwụrụ onye nwunye the only sympathy ha ya enye ewu ịda akpara na Facebook na-ekwugheri for somebody o take your generation more than 100 years to produce somebody like that Obi Kubana ha jere akwamozu nwunye Lazarus Mmoka ọwụ crime ka ọwụ it is a crime na Obi Kubana ha jere akwamozu nwunye Lazarus Mmoka it has become a crime
iji wee gwa na ndị a na ụfọdụ n'ime ha enweghị ụbụrụ ụfọdụ n'ime ha enweghị ụbụrụ ụfọdụ n'ime ha enweghị ụbụrụ. Why can't they focus on our emegum video maka ilo Nnewi kele ebe fano? You won't see them talk because that is not the kind of video they want to engage in. They want to start dragging men of God. They want to start dragging men of God. That is what they want to start doing. To what benefit? Since you have realized that you can never stop people from going to church. Yes, you can never stop people from going to church. It has become their belief. In fact, the more you hammer, the more people want to bagale. And if you think that when they na church or different things can them madu je na church, it's no maka ichu ego. Tell me why below do you wopụta ego kpatara were alụ unu ụka na home church n'ebe n'ebe. Yes, tell me why below do you wopụta ego onwere enwe wee na alụ unu ụka n'ebe n'ebe be ha n'ụka na isi nna ego ka ndị mmadụ chọwa ejebe church. Kedu ife below do chọwa ejebe church? And so many people, a lot of people are living above average in Nigeria here. Are you not aware? Many people know in Nigeria wuru ko onye okpata ego ya ezuru ya na ụmụ ya. Ụfọdụ enweghị ego mana ha nwere ego ya ezuru ha na ụmụ ha. Ha na-azụgide ụmụ ha without any government support, without anything, any help from anywhere. So just through ụmụ ha na university. Ụmụ ha pụta kpata ego mewe ọfụma ha ebido enjoy ba. That is the kind of hard-working people I nwere here. Ọ maka ndị lazy obodo oyiwo brothers I nwere. Also ndị lazy, go and look at them, look at their antecedent, look at their achievement. Some of them are achievable anything. How will they be advising you? Go myself mechanic ya he na alụ idugo able elo 3 rooms and palo ben na yo dozie entries we dozie isi ụmụ ahịa ebe na alụ ebata na kpo obegu. Yeah, with that afụfụ ahụ ofire ya na ata here, you are able to buy a motorcycle iji akpagharị na-azụ ụmụ n'ebe ọ na ha nọ na nyanwa with mkpọtụ niile ahụ ọ na-enye n'obodo oyibo nwụhụ nke ọ pasịrị. Ụfọdụ n'ime ha depending ego gọọmenti na-enye ha, beggars in another man's land. You are depending on another man's ancestors to feed. You make yourself the second slave of Ndosha. Confused people, no direction. In the other side, they are accusing Ndosha. Na they are a slave. In the other way, they are also making themselves everlasting slave by not thinking home. When you are thinking home, it shows that you have a plan of going back to your root where you belong to. But when you are not thinking home, you think you are going to live and there and buy there. Hey, a blue new bendosha. Yeah, a blue new bendosha. Yeah, may end this broadcast here, but I'm coming back again. Don't worry. Ezugo is back. Ezugo is fully back, and we are back with another frequency. Frequency in Kaiju Potaketa. Karịrị nke anyị ji wee nọrọ mbụ. Ezugo is fully back. I am back on duty. I have assumed my position now. Ewolugo motion back. So let us try this next frequency na shepota. Ka mara how long if the more yaga. I think it's my next movement is trying to educate you people to tell you people the actual reason why you traveled abroad. Yeah? Know the actual reason that I because some of you, some of you we stay 100 years there and still come back here empty-handed. You have forgotten that all those bridges in negotiate, fireman in negotiate, underground train, fast track in negotiate, that they will remain there and you will be bundled back to Nigeria here. You have forgotten so soon that none of them can you but here. Yeah. Can even make us never. Onye mụ na no here, I won't show his face. But onye mụ na no here, be China. Be China. Obodo ịma na ọ na-enwu ọkụ n'elu. Ugbo. Kedu ife na agwado m? Igwe ife ọkpa na China ọzọ ma na njere fọ. Ma ọ bụ dozi na igwe ife ọkpa na China ọzọ ma na njele afịa na mmanụ karịa 1 month. Ụfọdụ n'ime unu ka nọ ebe a na-aba. Why no nwe na ndị je bicha China, bicha obodo. But I here, establish here. I need to start educating you people so that you will see the reason why you left Nigeria, go abroad.
You did not go there to start showing us building. Do you know what people are building here? Jena Lekki, Jena Eko Atlantic, Jena Abuja, Kififi Igbo, Jena Asaba nka. Iru Kififi Umaziba in Congo, Umaziba in African country na fire nana. Iru eba ifife ha na alo. With ụfọdụ ụmụnna anyị ndị nọ abroad. Ndị mana one day they will come back home. Ụfọdụ n'ime ha na try once in a while. All family ha na-akpọnata ha n'ụlọ ebe a. Gunwe nwuhu nke iji every day ịpụta na Facebook ị na-enye mkpọtụ ka anyị hapụ gbafere ụwa. Bịa here, bịa ka mkpọrọ na akpụ amụwo ihe. Bịa ka mkpọrọ na akpụ Victory Estate ebe a. Ilu oke ifu ebe ụmụazị be anyị na-alụ wonders on land. Ịbata here ka from gate Victory Estate ya wee na-akpụ ime Husana Estate, wee na-akpụ ime Peace Estate, wee baa Park View, baa kelu okwenwe ma Lake View 1, Lake View 2, nwee Star Time. Unu niile ahụ dị ebe ahụ. Majority of people already in ebe. What are you saying? Majority of unu niile ahụ efuru ndị ọrụ ya nọ n'obodo azụ afịa. Ya na ụfọdụ ụmụnne anyị ndị na abroad isi kpakọrọ ọnụ mana one day that they will come back for retirement. They start working for their retirement plan. Ngwa na ọ na-achụgharị mmụọ ka na-achụgharị Ebuka Obi. Instead of that work for your retirement plan, knowing free well that one day you must come back to this country, you must still come back here. In Atahenando, in Atanon, Upumoko debi, Wuguna neba heno. Upumoko deba yepu Wuguna neba hayeti. On a constituted nuisance. But Lagos, for the moon need the Abia Lagos, 10 years, Biakwa, you need to come here. In fact, the border tanewi jihiala jazia jowere iru ebe a ka ife ụmụazị na-eme n'aka ka ife wonders ụmụazị na-eme n'aka n'obodo a, not government, individuals ka ife ha na-eme n'aka n'obodo a, na ife ụmụazị ndị otu bebi ọkụ ha daje Ebonyi steeti kịta na-atụ ọnụ Ebonyi steeti to wonders. Ị nọrọ n'obodo oyibo na-enyegharị mkpọtụ everyday, nọrọ ebe a na-eko eti bebi ọkụ, ị nọrọ ebe a na-ehelu bebi ọkụ nọ Nigeria, ọ nọghọ America. Ekwuo maka kele afa vintage interior nke Mbaise, ị nọrọ ebe a na-eko Mbaise ọ nọkwa Nigeria mbụ vintage o soho nọrọ ebe ahụ ị nọ. Obi Kuba na ha imoni ha ncha niile nọkwa Nigeria here, ha ncha niile nọkwa na Nigeria here, na-edo Okongwo ha ncha niile nọkwa Nigeria here, na-live luxury, they enjoy more life than Unahi enjoy in Obodo Oyibo. They have escort people who think on their behalf on how to secure them. They put in securities, they put in people, paying thousands of people money on a daily basis, just to live their own life. When we can add more value to not even one life. On our Facebook every day. I need to bring another agenda of trying to take you people actually to your root. I need to take you people. I need to do obolo fodunimono factory reset. The sad part is that Nelelana we open fodunimono bedoyo. One bibina meeting. A lot of commitment. A family house. I committed a lot of things. We open fodunimono bedoyo. Unuwelu bedoyo we name phone name. Unuwelu bedoyo. Uwewule phone name kunu yaji we kushiya. Ndezipu uno bedoyo. Feeling supposedly they met some of you. So my next agenda now is to start teaching you people. I need to take you people to Form 1. I need to take you people to Form 1. What am I? I need to take you people to Form 1. What I go? I need to take you people to Form 1. What are the primary aim? Wait for my next broadcast. All my convert to start thinking. All my convert to start thinking for your lives. I will restore some of you to your factory settings. That old a cake building dona benayo, Manuna need to upgrade ye. Memo for the mono. Icheta na neu na miri na mwe na Nigeria. Na miri na mwe na Nigeria. Na neu ka neje na mbobo. Eja konni. Enolo obodo iwo asanwe na ekwugeri. Neu do 85 years ka neje na mbobo eja ka ede. Na eje na mbobo eja koji.
nna gị do 92 years ka na-anya bicycle aga n'ilo ụmụnne gị ka na-ata afụ na Nigeria hia ị nọrọ obodo oyibo na-enyegharị mkpọtụ uwe zugoro gị oke uwe zugoro gị oke ejike sịrị I don't need to pay money to go to hospital. Mmaghị akwụ ụgwọ eje hospital. Mmaghị nọ na Nigeria, nna ya nọ na Nigeria, nwunye gị nọ na Nigeria, ọ da akwụ ụgwọ were eje hospital. You see? Ụfọdụ n'ime ụlọ wu me or if ụnụ na think me living a very selfish life. I need to teach a lot of you people what it takes to be an African man or a typical Igbo man. I'm coming back. Jpac has divided Igbos more. He is the real agent of division among Ndi Igbo on Facebook, and that is why he cannot go beyond where he is. That is why he's not going forward, he's not going backward. I don't know if ebe na agbagharị ka bọọlụ n'etiti ebe. I don't know if ebe na agbagharị bọọlụ je nene bloggers ndị otu ka ifu ka ha si na excel. Ịghọtara? Ị nọrọ ofu ebe na agbagharị everyday na-achọ ka ịkọ so trouble between ụmụnne na ụmụnne ka a na-anụ ọgụ na-atọ ịpụta isi na ọnya ife eji wee nọ na Facebook. Ime ife wee catch cruise and talk ka m pụta n'ukwu na ngọnwa wu Jpac na iwu osu ma m pụta ekwuo nne igburu mmadụ ma m pụta ekwuo nne dakpuru nwaanyị ndị mmadụ ewere na-etro shade at you ese na Facebook that criticism is part of life. You don't know the difference between constructive criticism and the destructive one. You don't know the difference clearly. You take delight in using circumstances or even the mother flu no when I'm Lazarus. That is enough reason for you people to laugh at him. Because now Munye are supposed to hear one. Munye are supposed to hear one. Munye are supposed to hear one. I will end this video here, but I'm coming back. Dalon. So you can end